Zibe anyị daalụnụ. Nwanne anyị nwaanyị bịa kọọlụ m akụkọ a wee sị m na di ya fuli ya mgbe ọ dị na agbọghọbịa ihe ọ na-alaiki iyi bụ akwa mini nọ na apata ụkwụ ya na akwa aka gịlịgịlị a na-akpọ spageti. O wee fụ ya sị ya na ọ masịrị ya nke ukwuu na ọ ga-anụ ya, o wee nụbịa ya ka abatazi di ya nwe asịzi anya mba na ọ chọọzikwa akwa aka gịlịgịlị a na-akpọ spageti, ọ chọọkwa mbenike a na-akpọ mini nya mba nye eyizinye ifugi. So okwu bido na-eselefe ọsị ya na ọ ga-eyikwu ya na ọ ga-eyi ọkwa ọfụli ya mgbe ọ dị na agbọghọbịa wee sị na ọ masịrị ya wee nụbịa oluzie kịta ọsị na ọma yizi ka ezi ihe omeni okwu wee na-ese kwa ụtụtụ efifie abalị ọkwakụcha ka ọ pụọ di ya ajụ owele ka oyi dọka, owele spageti oyi dọka, wele ya wunye na dosbin. Ihe a ka okwu na-ese mgbe niile. So di esi ya na ezikwa ụdị ịga na-eyi na ọkwa akwa kpuchiche ebe niile, akwa aka ogologo ka ị ga na-eyizi nyana nya bụ sket gbudala agbudi dị lawụ nyana ọsịkwa ya ọ chọọ ya yi trauza mana ọ ga na-eyi trauza dị lawụ nya bugi bagi na ụdị ọchọ ka ọ ga na-eyi. So nwunye ya wee jụfe n'isi si na ọ bụrụ ya nwe ụdị fashọn ahụ na ọ bụrụ ya nwe ụdị fashọn ahụ na ọma mmenete fa wee na-ese mgbe niile okwu a na-ese ọmazi ihe ọ ga-eme osi wee gokweli bugi bagi ahụ ya na sket dị lawụ na-eyi dị egotecheli enye wụsali ya si anụ ọnya ka ọ ga na-eyi. O wee na-eyi ya mana obi adịrị ya mma chaa maka ọ bụrụ ụdị fashọn ya ịma onye ọbụla nwe ụdị fashọn ọchọ. So obi adịrị ya mma chaa o wee bịa na-akọsara m si na ihe nke ewutegbu onye na-emeli egbugbu onye na alili na akwụ ya kedu ihe ọ ga-eme na ihe na-agụzikwa ya bụ ya gbapụ nnọọ n'aka nwoke. Kedu ụdị sọfoketin bụ nke, kedu ụdị bọz bụ nke na ihe nke akali anya na ihe ọ fụchara wee bịa n'ụbịa ya ka ọ bịaziri kịta wee jụzie ndị be anyị kedu ihe ọ ga-eme. Unu kpaali ya alụ maka na ihe a ọ ga-eji ya wee bala onwe ya ulu. Biko na unu kpaali ya alụ ka ọ mara ihe ọ ga-eme maka ihe akali gị ọ dịrọ hapụ ebe ahụ ọnụ ọ dịrọ cha. So ihe mfụkwa wee tụnyeli ebu na ihe di gị si gị yibe na ọ bụ onye nwanwezi gị nwe gị nwere prọpati gị maka na enugo di. Ọ bụrụ na ị chọrọ ịnụ di ịrapụ ifugie ihe anọ n'okpuru nwoke ọkwa ifu na Chukwu emego fezi wee nyefee right niile ahụ wee sị nọ ka a nọrọ n'okpuru nwoke na ọ bụ ka esi eme omenala anyị bụkwa ka esi eme. So ọ bụ ihe ngwali ya ọ na-efe n'isi si na ọfụli ya nnọọ mgbe ahụ ọfụli ya nnọọ mgbe ọ na-eyi. O nwere ụmụ nwoke na-emekwa ya abịa anụta gị onwe ọrụ ị ga na-alụ asị gị alụzina, onwe ihe ị ga na-eyi asị gị eyizina ihe o si gị yie ọ bụ fashọn ya ga-abụzi fashọn gị ọkwanye ya ndị be anyị ọ bụ ihe ngwale. So biko na unu gwu ya nke unu ka ọ wee majuo maka obi niile bunyere elu n'afọ kpachi ọ bụ ihe ga-aba uru ka unu ga-agwụ ya ka o wee nụrụ. Ọ bụkwanụ na unu nye di ya ndụmọdụ nyekwezie ya na onwe ya. Ndewonu ka emesịa nye na anyị akara efu n'anya ka emesịa.